Jesus, smile on me, open the memory. Butterflies in my belly, open a summer. See the way you love me, see the way you care for me. You carry my matter for your head, like a little baby. You watch over me, you know they carry me, they play. Can you please what I put up with Mama or Tuka? You said I was a little bit sad. Mama, I will go to your mother. Mama, chapel at Chapel of Summer. You know, I listen to the new people. Oh, the wife. And then we go already. I had Juba Bona, not already go already. I was scheduled on the Catafra. I think you can do a boy said no, you was in a Musobadro. So, I guess you know a Catapata. I believe you can do more than Ariana or whatever. I don't know. What the world couldn't give, you gave it to me abundantly, abundantly. What the world couldn't give, you gave it to me abundantly, abundantly. Made everything brand new, everything brand new. Butterflies in my belly, Obina Samo. You made everything brand new, everything brand new. Butterflies in my belly, butterflies, Obina Samo. Now they call me blessed because of Jesus. I said they call me favor because of Jesus Christ. Because of Jesus Christ, butterflies in my belly, Obina Samo. You made everything brand new, new. Butterflies in my belly, Obina Samo. Ireme Obina Samo.
ihe niile ujuo anya n'ọrụ nke onye na-ezisa ozi ọma Jesu ozi n'ihi na anụsiwo m ugbu a dịka aja ihe ọṅụṅụ oge eruwolo ngwa agbasiwo m n'ọnwa agbasiwo m ọsọ ahụ edebesiwo m okwukwe ahụ nke fọdụrụ ndị edebaworo okpueze nke ezi omume ahụ nke onye nwe anyị bụ onye ezi omume n'ihe ikpe ga-enyeghachi n'ụbọchị ahụ ma ọ bụghị naanị n'onwe kama ọ ga-enyeghachikwa ndị niile kpụrụ ngọzi ya n'anya nke a bụ onye nwe anyị. The last message of Henrietta with the lying moment. Now for Jesus Christ on the mind. Amen. I'm making for the opportunity on here to stand and speak to the people of God this morning. It's been a long time, not the world. So thank you very much. I will not take it for granted. Let me look at you. But God designed it so. So God bless you all. I'm making Mama Henrietta, a prayer warrior.
Mama Henrietta, a singer, a very hardworking woman. Onya Maria Amama. Even when she was in pains, Mama no have one Akariga. Makanambo Nefolia. Wow. Only a Jibula of my call. Afia.
Hallelujah. Only to one can saya ada nyam belizo, orang mana belizo nyam dan beli susu tetap beli video wes at least ayah video kan dia memang kau masih ini, kemudian start itu saya ada, ayah kena video susu video mama mana video susu aku ya dia. I went in the future, in the piano, in the panera, mama, who pass. Onye barayo tuku, ofuni mende no dolera. Nyabo, onye no mbe sino ke pass, kule. Okay? Banga nasi, ini kan dia. Belum nunggu jalan banga sino change. No, we put a single change. When I think what is going to so I am the man, the venerable Frank, Obi, actually, Obi. I am a I am the the venerable Sisi Umeji. I can say that more than Jesus. The venerable Stephen. I put there after the end of the day. Stephen ain't come back to put the work and I kept it out. Put it where I do it. Essence is the word. And I said, I have a papa 919, Reverend Obsessive, in fact, I have seen her or we talk always share software, okay? Share software. Man will wear no. I have a papa, Okunwa, I have a Reverend and Miss Daniel Nnabuenyi. I can say to no one by the name of Jesus. Hallelujah. Reverend James Adubu Medeboka and Awumi Eba Okunwa our saviors of Oraukwu and I think again Reverend Ibe then I think about Broadway and then Kemudian ya, apa ada cari kami. Kita masih dijual, yang kalau doang, anak saya ada sini, bukan naik kapal, yang sudah anak saya lalu cukup asal. Okunwa village. I na say no na Jesus. Reverend Okunwa Okunwa. You are welcome. I am the postulants. My divine Makarema Borderland. And I'm born I am Kawa teacher. Only can I go away to postulants. Almost now, but doesn't share your blood. Hello, they might have a catechist, only one idea, but catechist, and the catechist always made and I just did a age.
ife niile n'ihe mmụọ adịghị afụghị anya Chineke ma ị na-afụ ịmasị ihe niile ịpụkwara ife niile ekele dịrị gị na ụmụ dịka mkpụrụ n'ụwa mgbe iji chọọ ewere mmadụ ihe ubi ekele dịrị gị n'ihe ịkụrụ olu nwaanyị dịka mkpụrụ na-esi ụlọ nke obi n'ụwa o wee dịghị mma ịkpọrọ ya nna anyị ka eluigwe anyị na-ejide obi ọma gị na n'ihu amara gị ezinụlọ ndọrọ ụmụ gị ndị a niile na-arịọ nsịba n'otu n'otu ka amara gị bara ụba ka ị nọnyere ha Chineke nke eluigwe ka aka gị dị ike dị n'alụfa gosi onwe gị dịka dike n'ebe fa nọ wee kee eziokwu niile ka a gbara ezi ala banyere olu nwaanyị ka ha na-ube ha niile n'otu n'otu Chineke pụrụ ihe niile wee ka ha na n'otu n'otu si otu a kụkwasị okwukwe ha n'ebe ị nọ wee na-elegara anya ọbụna dị ime nke ọma n'okwukwe n'ime ndụ ha niile Chineke pụrụ ihe niile napụtafa n'aka ife ọjọọ na ife ize ndụ ikike nke oge a mere ka amara nke ị na-ere ndị ịhụnanya gosi obi ebere na ezinụlọ dị iche iche ka e wee sọpụta aha nsọ gị aha niile nke ekwensu na nke ndị mmụọ ọjọọ na nke ndị mmadụ ọjọọ n'ụzọ niile ọbụla ọ bụ n'ime mmụọ ọ bụ na mmụta ife ka ọ ghara ike ire Chineke nke eluigwe dịka ha na-atụkwasị obi ka mmadụ kwesịrị dị na ndị na-atụkwasị obi ka ekwenyere eme ha ekwe na ihere mee ha ikwu na anya na-aga n'obodo ebe ụfọdụ mmadụ n'otu mgbe igosi onwe gị ka ike ka ha bụ ndị na-atụkwasị obi gaa n'ihu eze mere ha ma dịka ịbụba nke Kraịst dị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị na obi ọma na obi ebere n'ịhụnanya nke Chineke pụrụ ife niile ka m nara n'ụwa ka onye mmanya bụ Chineke ka o si njebe ụlọ ka onye mmanya bụ Chineke na-ebife gị iwe nwere uru ka o mee uru ka ọ na-emere ndị ọfụ n'anya baa n'afọ nke mma na nke ọbara na nke mmụọ nsọ onye nwa nọnyere ụmụ
Henrietta, Nnabuenyi Jesus Christ,
Gái thì đi khổng mà Nai không chỉ là cái này Ôi là cái này Gái thì đi khổng mà Nai Jesus Christ Ôi là ôi gà hồ Gái thì đi khổng mà Nai mong xoay này tôi đi xong Kì sử lý cái đi bùi sử lý sử đồ Kể bố đi cái bố là paradise Kể bố xong Chineke.
It's okay. dịka onyinyo ọ dịghị anọgide n'otu ebe n'etiti ndụ anyị nọ n'ọnwụ niile ma otu ọ dị gị onye nwe anyị Chineke kasị dị nsọ gị onye nwe anyị kasị ike gị onye nzọpụta dị nsọ kasịkwa n'ebere arara anyị nye n'aka ihe ụfụ n'ilu nke ọnwụ ebighị ebi. Onye nwe anyị ịmaara ihe nzuzo niile nke obi anyị, emechila ntị ebere gị na ekpere anyị ma rapụ anyị. Onye nwe anyị kasị dị nsọ gị Chineke kasị ike gị onye ikpe kwesịrị ekwesị, onye ikpe kwesịrị ekwesị nke ukwuu, onye na-adị ndụ ebighị ebi, ekwela anyị dapụ n'ebe ị nọ na mgbe ikpeazụ anyị n'ihi ihe ụfụ ọbụla nke ọnwụ. Nkwuwa okwu nke okwukwe, ihe niile nke nna m na-enye m ga-abịakwute m. Onye ọbụla nke na-abịakwute m agaghị achụpụ ya ma ọlị. Gị onye mere ka Jizọs si n'ọnwụ bilie ga-enyekwa ọrụ anyị pụrụ ịnwa anwụ ndụ site na mmụọ nsọ ebi n'ime anyị. Ya mere obi dị m ụtọ ma ọṅụ na aṅụrịkwa ọṅụ. Anụ ahụ m ga-ezukọ ike n'olileanya. Ị ga-egosi m ụzọ nke ndụ. N'ime okwukwe na ezi olileanya nke ndị n'ọnwụ na ndụ ebere site n'enwe anyị Jizọs Kraịst, anyị arịọrọ nwanne anyị nwanyị Henrietta Nkechi nke nwụrụ nye n'ala aja lara aja, ntụ lara ntụ, uzuzu lara uzuzu. Ka Chineke gwara ma nara ole n'anya anyị ka o wee ka anyị chetakwa nwere anyị adị na ọlekwa ndụ anyị na nwa nke ọ ga n'ụbọchị ikpeazụ nke ndụ anyị, ka a soro n'ọgwụ ndị ga-aba n'ọnwụ ndị n'ọnwụ site na Jizọs Kraịst onye nwe anyị.
ngozi dịrị afọ onye nwanyị ka anyị na-eguzo ọtọ onye nwe ugwu anyị na-apụrụ ịga ọma n'udo Henrietta Kenworo anyị na-eche ezinụlọ ya n'iru gị Chineke bụrụ nkasi obi nke mmụọ nsọ gị zutefa mgbe na-adịghị anya olu mmadụ ga-akwụsị ma olu mmụọ nsọ na-akwụsị akwụsị mmụọ nsọ Chukwu yiri ife dịka uwe onye nwe anyị mechie fa n'ike nke gị gosikwa ụzọ nke ndụ ga-abaga n'ime ya mgbe anyị ga-anachiga Chineke ka anyị na n'udo ka Chineke udo onye nọ n'elu Kraịst n'ọnwụ biri nnukwu ọzọ atụrụ si n'ọbara nke ọkwa ndụ ọhụụ ya mee ka unu zuo oke n'eziolu niile n'ime uche ya lụọ n'ime ụlọ ife dị mma n'anya ya ka ngọzi nke Chineke pụrụ ife n'ebe nna na nwa na mmụọ nsọ tinyere unu na ọkụ nabata unu ugbu a na mgbe anyị na-ebi ebi.
ebidigo n'ụbọchị Ista. Ịbụrụ ọma ndị na-anụ ya. Naanị gị ka nwere enweghị n'ụlọ ọzọ. Naanị gị ka nwere enweghị n'ụlọ ọzọ. Always. Then, I did that. Praise the Lord. Hallelujah. N'aha PCC, St. Thomas Anglican Church Oraukwu. Ekene ka anyị na-enye ezinụlọ na ụmụatụ Kindred, ndị be Nnabuenyi na ụmụatụ Kindred na ndị ọgọ ikwu na ibe ndị gbara mbọ n'ụzọ dị iche iche ịfụrụ akwanyere ma ọ na-anyị ugwu ikpeazụ dịka o si kwesị. Ekele ka anyị na-enye unu mmadụ niile a gbara mbọ n'ụzọ dị iche iche. Anyị na-asị Chineke karịsịa n'isi ezinụlọ unu a na ọpụpụ mama ha ga-abụrụ ha ewetara ha ihe ngọzi na aganiru n'ogologo ndụ na arụ isi ike n'aha Jizọs. Anyị na-arịọkwa Chineke onye pụrụ ime ihe niile mmadụ niile kpọrọ ihe ịbịa isonye ịkwanyere ma amụ ya anyị ugwu. Anyị na-arịọ Chineke ka o chekwaba mmadụ niile nọ ebe a. Ha ga-anọ nke ọma ebe a mgbe ha ga-ana n'udo wee zutekwa ndị ha hapụrụ wee bịa n'ebe a n'aha Jizọs. Anyị fụkwara ọtụtụ ihe ewepụtara ebe a ma nke oriri dị ya ma nke ọṅụṅụ dị ya. Ekene ka anyị ka na-enye wee na-arịọ Chineke
ọkwụghachi ha mmaji kwuru mmaji karịsịa n'ebe o si akpakarịsị ha ka Chineke zute ha gbuoro ha mkpa ha niile n'aha Jizọs. Ezi onye nwe anyị gọzie ihe ndị a niile ka anyị rie ya rite arụ ike na agamniru n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Praise the Lord. Biko anyị na-ayọzi ụmụ nwoke na ụmụ nwaanyị ụmụ atụ kindred na ndị St. Amos Amuede Parish ka ha bịanye aka wee hazie ihe ndị a niile ka o lọta mmadụ niile ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ilo. Hallelujah.